nobody knows you. Ndị ọzọkwa ịgbagodo agba m elu ụwa Achi Ejiemeze aye gbagaga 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 Achi Ejiemeze Achi Ejiemeze mandụ ụmụ m ego Achi Ejiemeze Achi Ejiemeze Achi Ejiemeze mandụ ụmụ m ego Achi Ejiemeze ọ Bruno nwa mama olu drọpụ na Lowry andọma oge na Achi Ejiemeze Achi Ejiemeze mandụ ụmụ m ego Achi Ejiemeze Achi Ejiemeze Achi Ejiemeze mandụ ụmụ m ego Achi Ejiemeze ewe ụwa sakaraka ewe ụwa sakaraka o onye ụwa masị ga-egbulu onwe gị n'ụwa ịmaghị echiche gara gị nina magaba mechi nina magaba mechi Achi Ejiemeze Achi Ejiemeze mandụ ụmụ m ego Achi Ejiemeze Achi Ejiemeze Achi Ejiemeze mandụ ụmụ m ego Achi Ejiemeze gesi makọla gị akụkọ onye nwete ya ga-erolu m nwada na nne ya jijọrọ afụrụ ụzọ hụ nwanụ nne ya tie nwanụ nne ya ghara akpara oriri ewu amama ebere ekwe nwata so nne ya daka n'ala dara nwago ịhụnna Bruno nọ nga ahụ ihe mee ya bịa deji nna ya isanụ nwanụ nke sọwụ onwe yi tabọ ya nwe ọ sọrọ ngo ịhụ na asa nwanụ wetu ya edi na wo nwakwuo ya hụ na anụ nwata ya erie agịsọ nwa mmechi ya hụ okenye ya erie ọrịa m na onye ụla ya erie ya hụ ukwu n'ibe ya erie inulolu ebere nwa dị egbuola ya ọ gbuola ya o mere ebere si ihe erila ya ọgọm ihe erila m ọgọm mere ihe erila m lelu ụwa Achi Ejiemeze n'elu ụwa m Achi Ejiemeze Achi Ejiemeze mandụ ụmụ m ego Achi Ejiemeze ayawobi ụtọ m Achi Ejiemeze Achi Ejiemeze mandụ ụmụ m ego Achi Ejiemeze ayawobi ụtọ m mama for life olu drọpụ na Lowry ndị bụ onwe elu ọzọ belụsọ ịsagama a na-eje dị nna m ọfọ ebugama tabega ndị ọzọkwa chigote nemi na anụrolu m aladi manya gakwa n'egbe agba obere ti ihe erila ya ngọbalụ na n'olu m Bruno nwa mama bịanụ nna olu drọpụ na Lowry Bruno zọpagide ya oke dilerele ọhụgo jagaga ka ahụ jidere belu ụwa ọhụgo mberi jagwa m ati mudo debula mojagwa oba alere mano na n'olu m ore wetu anya bịala ịnụ na anya bịala Bruno na Nigeria bụ nke
onye andụ mumu mega jeje ayawo bi utomo amega jeje beze jeje beze oyo sare andụ mumu mega jeje ayawo bi utomo. So Akracha must come back anyhow. Hey, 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 Jamaica, you again, no problem. Bruno. Point of correction, that is his real name. Okay. Oye dressa weji, papa lebu, ema nuna l'office. Oni ro bebe ma, ona mama rokuma, akara kamada jebiya, na beja. Bruno jise America. Bruno sojije America. Oye tere so wesi. Lónìí pèrè so gimeme. Aya duwa. Ande mama kwa kema, kuma mwe mama yala. Bebe bebe mamu, eda use la manya o. Ayala yala mo. Ayala mo. Ayala mo. Ayala mo. Ayala mo. Ayala mo. Okakane. Ucho bebo nyore mu. O mama gi mwangu wa yari ma o. O makanu mo ge den ya ka do bonjo. Ole de be bre besu. Mayo duo. Gadu na lo we na ni o. Egwa mamu ji bada o. Makumbe ku. Ni na me ka na ru. Mana ku o. Tile ke bujere mo nyana na me o. Ande gobalo na nuna. Andi bo state na nuna. De Nigeria nundolu. Oke mwa. Ete manu. Taberiki o menem. Mama mayora. Bateri dem na yona. Bruno jikwa bread yo. Bruno jikwa no cake lo. Mama mi jikwa no chinchin lo. Eja zu bread in America. Eja zu chinchin America. Banana jikwa ban America. We to go century bread in America. Agege bread in America. Liver bread in America. Woman America, I know what in America. A former bread in America. And the man on there, I will to go.
ayala Bruno wa mama jeri ayala Ole dara kuna lo wele Ni na mego pe hona ayala bo ayabra ayala bo ayabra Kwekwara hojo lenu muga shi azuru heri ya to ara agba gị nwụkwa n'etu o nwere ego ya riri me iwe ara ebe dị mata nke onye badala ya nwụsịrị dowere la azuru heri bụ na n'ime eti ụlọ a n'okpuru nwe pọmpi na n'okpuru nwe ụmụ a n'okpuru nwe ụwa otu ndị o pọmpi na n'okpuru nwe ụlọ a n'okpuru nwe nwaanyị a n'okpuru nwe ekpekpere bụrụ onye abalị ode akụbịa kasị ma ụwa wotu mbịa ya pakpụlọ gị ode ịgba ha bayarị mahị dị ya bi elu ụwa dị sọnwe nene inudo nwaanyị anọkwuru nwecha otu anọkwuru nwe o kọmpini anọkwuru nwe ya ibe ego ụwa wotu mbịa ụmụ anọkwuru nwe o anọkwuru nwe otu anọkwuru nwe ya nwanne m ụwa wotu mbịa o nwere ego ya riri m ego ụwa onye badala ya kwụsịrị mmiri otu ndo ụlọ a n'okpuru nwe pọmpi na n'okpuru nwe ụmụ a n'okpuru nwe ụwa otu ndo pọmpi na n'okpuru nwe ụlọ a n'okpuru nwe nwaanyị a n'okpuru nwe ụwa otu ndo oke anụla gbanwe ọdọ gị nwụtara ọgazaga gị kwu ọrị mma kpa ị na-agbaza nkịtị n'elu ụwa ya nị n'ala onye ma ya mara ya ndị na-ebola n'olulumo dede karị imegogo ụwa bụ otu mbịa onye kpego ya ri imego ya onye adịkọ gbachiri dede karị imegogo ụwa bụ otu mbịa o kama o nwere ego ya riri imego ụwa bụ otu mbịa onye badala ya nwụsịrị mmiri ụlọ a n'okpuru nwe pọmpi na n'okpuru nwe ụmụ a n'okpuru nwe ụwa otu ndị o pọmpi na n'okpuru nwe ụlọ a n'okpuru nwe ofu nwa na nwaanyị a n'okpuru nwe ụwa otu ndị o iwute na NNPC Nondaze Johnson Akidejo Owere o Wafelele mi agajila ke Okurabi awu mawu iwu ma fún mọ ino lego agajila ke Igbo disi jele mezuru nyeji ba mamo Osara nwanyị heluwe oke ga niti ya ne Oraluwe zami ụmụngọ gbala n'olulumo nwanne m karị mego ụwa otu mbịa onye bego ya ri mego ya onye gbadọla ri mmanya ụmụ Afrịka karị mego ụwa otu mbịa ụlọ anya azọ n'elu uwe anọkwuru nwe ya nwaanyị anya azọ n'elu uwe anọkwuru nwe ya ụlọ anọkwuru nwe ụmụ anọkwuru nwe kọmpini anọkwuru nwe ya ịnọna ụwa otu mbịa ụmụ anọkwuru nwe eni n'elu ụwa ya nweta masọ m ikpe gbanwe gị n'elu ụwa na otu mbịa onye chiri erugo n'elu ụwa onye erila ya onye chi gosiri n'elu ụwa ụmụ Igbo macha onye bula ya onye kpa ego ya ri imego ya ụmụ Afrịka ri imego onye dị nta naanị ya kara mee ụwa otu mba medizumane na n'olulumo onye adịkọ gbasa onye bula ya nze wasko karị meko ụwa otu mbịa oke nne ka ụmụ afọ obibi ese na o jeri ego Tibenas okere ọhịa duru one of ete egbu ete Akiwu executive secretary TUT Rivers State Government Yoye mma Chief Eric Owuwe nnem Ina papa Bede umedu mali nego dulo Adejeje mba nwa mama dadu na joma
onye dị bọdị adachi ya dore n'olu atịmụle degara imego andamume gị na-erilego ewe andejeje mba na-arimego kemika dizizi nwanne m karimego ande mwenweze karimego ebule ande were ọhịa ahụrụ akụ ndị nwe m niile ande jeje mbi na-eri ahụhụ adebe jeje mba nọkara aka ogbe obodo enwe ndị ejem ọnụ o jikwa na ube gocha ya bọọlụ ebe ejem ọnụ agaje ewe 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 anamanihe ewe ewe akpọnye uwe jebere lati ya ụwara ama ya ewe akpa nwa ka ejeberela nne ya mgbe echi mara ya ike mgbe mara na o ewe akpa m ejebere onwe achọma ndị meje mọnụ ole mgbe denu nwe na otobie ndị chimara anyị gba anyị gbọga ole mgbe kama ewe akpa ụwa ewe ole di ya ewe andama mezenu ndama ewe ewe alari wele asọlọka ewe iwọrọrọ maka ande nwale Igbo nle nwale Igbo tewale were ni o ole mwe unu ti be bole nle wa meji pe mọnu o si ngani ti ya fudo unu se ba la lu ole mwe fanu ejere huda te don pante kupanu agarari manye ngapa ni gbagba o ole mwe ti pati na gbaso ole gi nda pascal ji dose data mi si je ma ti pele ole mwe ji data le so bi yo stand ji ba re ta William ade oye melo go Freddy Kota adibuku ole mwe la teri chukwe eze fesu so di meguye ole mwe oke zobi na no leze na orange drugs ole mwe enyi ohole ki Emmanuel ohabu ole enyi senator nye Igbo bụ sọ dị mma o weje ti mete ebe ọzọ oko ka nwanyị mma oke nwa atịghị ya dịrọla gị mma o iseselesi achịkwa ude nwakwanụ ọnwa Imo ọnwa ndị ọlụ ya rela gị mma ole nwe osoje ndị nwa lowere anyị unu si mbe bole ochi nga na-eche ya fọda ole nwe HSK Tiam Dr. Anthony Matuwogo ala in Lagos Chairman Bokomadima Yobebere Chairman Local Government Service Commission Igbo State anyị ole mgbe Heritage Senator Christian nwanyị ọma ole mgbe adolese bonde mma agalade ma anyị gakwa n'ịgba ya agalade ma anyị ga n'ịgba ya gba ndị abaso ole mgbe kama ewe house member representing andama meje mọnụ ebe ka nwa fọkwanụ anyị abịala agiri president anyị ebuwolo ino house iwoye mma ya gaziela gị ewe akụrụla nne m obuwerịta nne m dizi isebeleji nne m
ọ ga-arịrịla gị mma ọ ga-aga ngasirila ole gị agị wụcha man FCICP consultant Papa Lagos ụlọ dịkwa n'Osode ma dị mma ewere m chi ya ọzọ ole gị ihe enwe m chairman ọzọ ole gị ihe ahụ meje mọnụ m ole gị Chief Donas Okere ọya duru one of egwu eche iwucha boy DUT Takuta Government Rivers State nwoke ọma dị mma atịghị agaziela gị nwanne mmadụ kwanọ ole gị agaziela Adamuchi Gwọnụ nwoke ọma dị mma ịhụ nwa afọ ihe gwa nwoke ọma na Lagos agịwu president kedu maka Engineer Mike Maritime Workers Union Shipping Branch agịwu president anyị n'obi nwanne Social Club of Nigeria nwoke ọma atị mekara aka ahụdị mma nwegwogwi m yo onye mma Honorable ole gị uche oke nwa beje mọnụ kwanụ Ansel Okere enyeribe nne m dede ya rela gị mbụ agịwụ chairman Ansel Computers Nationwide ị na Abuja ahụdị mma nwegwogwi m ya Bruno nwa ma meti mana ọ dị nuke masịrị mkpanọ tam ọgọ agịwụ chairman ọ sị na nke mas Pharmacy Lagos obewele ya rebrola n'ụmụlara m Mama Julian Okere nwegwe nwa Mama Julian Okere ayamụrụ Ansel Okere ayamụrụ Augustine Okere gụmile Ansel Okere nwoke ọma dị mma atị ya gaziela gị o atị ya rebrola gị mma ewe nwoke ọma meje mọnụ yare brola gị mma oke mma ayama ewe kedu maka Captain Integrated Oil and Gas ewe iwoye mma kama okurabe iso ndị nwe ịma ị na Lagos agaje ewe Lagos ewe ikegbo owoye mma ewe iwa na-ego ewe agazie ewe anda mọbụ ama nwada ewe nwafọ okwedịda umekwuregwu n'ololololo agazie ewe aye ewe Kampala ndị mkpanụ ụzọ ọma ụkọma ewe nwafọ okweke ewe ị na-anị idea construction company nke mkpanụ anụ ude oke ewe Lawrence Eke ewe eze cash ewe Adama Chido Abela nne m Eda JP ya gachiela gị